Igbo mụrụ nze m ọzọ ekene m onye ukwu na-ekene onye nta abịagwakwa m ka mmetụkwa aka na ihe gbasara ego ọfọ. Abịa n'ala Igbo ihe nwana gbasara ọfọ ego ọfọ ma ọ bụ ịkpọku mmụọ gị na ya yi mmụọ gị na-eso wee bi ụwa. Enwere ụzọ ihe n'ole ị kwesịrị inwe iji wee na-akpọku mmụọ ịkpọku mmụọ nke nọ na ngwurube nne gị ma ọ bụ mmụọ nke nọ na ngwurube nna gị. Nọọ ihe ndị a ka m nwetara ka ngwa isi arụ unu dịka ezigbote nwa afọ onye Igbo ma ntọala Igbo ihe ndị Igbo ji wee dị ebube. Abịa na nke mbụ nke a bụ nzu na nke a bụ nzu. Ọwụ na ine nzu anya ị ga-afụ na ọ dị ka chi si wee kee. Inekwene nke anya nke a ka wụtakwa ofu nzu ahụ mana ine anya na aka emegharịgwe ọ dịrọzi ka chi si wee kee ya. Mana n'ime ha niile nke a na-akpọ ya nzu nwoke. Mana ịbịa na ihe gbasara omenala Igbo ọdịnala Igbo enwere nzu bụ nzu nwoke maọbụ nzu nwaanyị. Nzu bụ nzu nke akwa abịakwa ụfọdụ na-akpọ ya nzu ndị ichie mana ihe niile awụ nzu mana ọ nke a maka na ya adịghị eti nke anyị ji ewepụ nọọ ndị mba na-asụ n'olu n'olu ka eji wee nwee ọdịnala nwee omenala. Ọdịnala bụ ihe dewara gboo nwoke eti ihe eti nke nwaanyị ji ewepụ na ịbịa na ihe gbasara ọdịnala na ọ bụ nzu a dị otu chi si wee kee otu esi wee gwupụta ya naanị otu o si wee gbawata na onwe ma dị ụta nọọ ya ka eji aga ọfọ n'ala Igbo. Abịakwa na nke a ị na-anya nke a wee edo ka ife ebe edo a si apụta. Enwere osisi a na-esi na wee egwupụta dịsi edo ị na-afọ na ka ekwe ife ọzọ eji eme nke a wuo ose ọra nke a wuo ose ọra ose ọjị eji were agbachapụ ụmụ mpịampịa ochu mmụọ ma ọ bụ ochu mmadụ. Ma gị marakwa amara na enwere ebe ose ọjị nwere limitation. Enwere ebe ose ọjị enwere ụdị ụra akwụ ga-adịghị n'arụ. Ị mara na iyi yere eji ose ọjị wee gbachapụ ya wụ ụra akwụ ọ ga kpatakpata of them all wee wụrụ gịnị ọjị. Igbo na-aji ọjị agodo mmụọ. Ihe awụ ọjị a communion between the spirit and the leaf and the kemotonete si kwe. Ihe a nwere rikọ anyị na ndị ichie anyị na ndị nna nna anyị ha na-erikọ. Ọwụ njikọ nyere ndị gboo bigoro ndụ bifo anyị nwa na anyị nwa ndị dị ndụ n'ụbọchị tata nọ ihe awawa own communion. The last but not the least nke awụ mmanya ọkụ. Mmanya ọkụ a ọ bụrụ mgbe gboo ọwụ mos na ihe eji mmanya ọkụ. It's not a must. You can use water in the replacement of this, but ọ bụrụ mgbe gboo ihe ndị gboo ji atọ mmanya wụ ngwọ ma ọ bụ nkwụ elu. Na ka m bịakwa achọrọ m ịkọwara unu all this sacramental ihe a na-arụ na ndụ nwoke maọbụ na ndụ nwaanyị. Ka m bịakwanụ